ndị mmiri na-abịa n'ime ndị mmiri na-abịa n'ime eze nwanyị ọ pụrụ iche kpọte m n'ụlọ Ogechi eze nwanyị ọ pụrụ iche na-ekene nkene bụba dị agụ maka na ọ na-aba bụ nwaanyị abụ ogologo ime ya ibe onye na-eme ọkwa ya ka eji mara onye ọ bụ ọkwa nne mgbeti na ụmụnne m ndị Igbo, ana m ekene unu, ya mara unu mma n'ebe ọ bụla unu si afụ iru m. Agọrọ m unu ọfọ wee sị ka arụ isi ike wara unu ọjị n'ebe ọbụla unu nọ, n'agbanyeghị obodo ọbụla ị nọ wee na-afụ iru m. Onye ifuru iru ya na onye na n'olu ya bụ eze nwaanyị Ogechi ọ pụrụ iche. Abụ m dibịa nwaanyị, ejikwa m okwu ọnụ jiri mmiri ya na ihe niile dịka chi si wee kee ya iji m ya azọ ndụ. Na nke taata o abịakwana nọ m dịka m na-abịa nkụzi nji maka ya wee bịa bụ otu ị ga-esi wee ji ikikere ụbọchị a mụrụ gị wee na-agọ mmụọ. Mana tupu m aga n'iru, ana m ekene ndị niile na-esonyere m, ndị niile na-asọskraịbụ na chanel, ana m ekene unu. Ndị niile na-ebiere m akara like, kene unu. Wee na-asị ka anyị na-aga n'iru, ozi ọma ọdịnala ga na-aga n'iru, ọ dịghị ihe ọbụla ga-egbochi ya. Ya ka m ji wee na-akụziri unu ma na-agwakwa unu ka unu na-agọ mmụọ. N'oge gaburu aga akụziri m nkụzi gbasara ike dị n'ekpere, ka ekpere bụrụ ọgwụ ịgwọrọ. Ama m ihe m ji wee kụzie ya ka anyị nwee ike ịdị na-alaghachi n'ụzọ ahụ bụ ụzọ nke mgbe ochie nke dị mma, ka ị were ike e nyere gị wee megide ajọ mmụọ. Ka anyị gaba n'iru. Eziwo m ozi ọma nke ezi omume gị Chukwu, eziwo m ozi ọma nke ezi omume gị, eziwo m ozi ọma nke ezi omume gị, eziwo m ozi ọma nke gị. Aja na Igbo ga-agbara m ama ma gbakwara m akaebe. Mmụọ ikuku na mmụọ mmiri, mmụọ anyanwụ ga-agbakwara m akaebe. Mmụọ anyanwụ na-agbara ga-ama na ọgbụgba ndụ ahụ m gba na mụ na-emezukwa ya. Dịka m na-agwa gị okwu, gị bụ onye na-ene m anya ma na-anụ olu m, ka ị na-achịta n'ụzọ nke mgbe ochie dị mma, ka ụwa wee mara gị mma. Ka anyị gaba n'iru, ịga n'iru n'isiokwu nke nji maka ya wee bịa, iji ikikere ụbọchị a mụrụ gị. Ikikere ụbọchị a mụrụ gị, na ọ dị mkpa na onye ọbụla ga-achọpụta ụbọchị a mụrụ ya. Dịka onye Igbo ịbụ na amụrụ m na Sọnde, ọ bụrụ ya. Na amụrụ m na Tuuzde, ọ bụrụ ya. Ọ bụ ya na nke oyibo, ọ bụ ya na nke bekee. Unu nekwa anya na nke nkọwa ndị bekee, ndị amụrụ na Sọnde, ndị amụrụ na Mọnde, Tuuzde, Wenesde, Tọzde and Fraịde, ka ndị bekee si wee kọwaa. O nwegasịrị angels, mmụọ ndị na-achọ ụbọchị ha dịka ha si wee kpọọ ya. Anyị nwa na onwe anyị kwenyere n'afịa na anụ ụbọchị na anụ nọ ndị amụ na Eke, ndị amụ na Orie, ndị amụ na Afọ na ndị amụ na Nkwọ. Nafa nwere ikikere ha dị iche iche, ikikere mmụọ nwa ụbọchị ahụ. Ya bụ ihe m na-akụziri unu iji wee gaa n'iru. Ọtụtụ n'ime anyị bụ ndị mma ahịa ụbọchị a mụrụ ha, fa wee jee n'afa a wee sịfa na chi ha bụ o nwere ike ọ bụ na ijere na Igbo kalenda wee sị gị na ụbọchị a mụrụ gị na ụbọchị ahụ bụ Eke. Ijezie n'afọ a na-agwa gị na chi gị bụ Nkwọ. O nweghị ife ome. O nwere ike ịmụ gị ụbọchị Eke, chi gị abụrụ Afọ. Ọ bụrụ ife ọjọọ ka ọ bụ. Ka unu hapụ ịdị na-aghọtahie nkụzi mma na-akụzi ya. Iwu abụrụ na fa niile ga-agakọta ọnụ na ọ ya bụrịrị ofu ihe ka kalenda na afa ga-ekwu. Ka unu ghọta aghọta n'ọkwanụ mgbe anyị dị na ụmụaka, anyị eme ka ụmụazị. Gị bụ onye bidoro ịgọ mmụọ, ụzọ ịgọ mmụọ ka m chọrọ ịgwa gị, ọ bụrụ ụzọ a na-aga ọsụsọ wee garuo. Ụzọ ya tere aka. Ọ bụrụ ife anyị ihe mmụọ, ọ bụrụ ife ihe ebibido ozugbo kwamkwam ọ dịghị ebe ona ọ nwayọọ nwayọọ na-agbagote ya ha amacha ya ofu oge. Ya mere maka ndị na-agba spidi, were na nwayọọ. Chukwu bụ ama amasị. Mmụọ bụ ọpụrụ iche amara Chukwu wee ruo na njedebe. Otu akwa ka ọ dịkwa onye ọzọ nọ. Anyị na-amụta ihe n'oge ọbụla. Mmụọ anyị na-akụziri anyị ihe ma na-agbaziri anyị ụzọ oge ọbụla. Ya mere ijegodo ya n'afa kwuru na ụbọchị amụrụ ụbọchị gị na chi gị, na afa ya sị gị ụbọchị amụrụ gị, nọọ ụbọchị chi gị, nọọ Afọ na chi gị bụ chi Afọ.
ọ pụtagha na gị nwa amụrụ ụbọchị Nkwọ na-asị ka kalenda na-asị asị ọcha ka ọ bụ ọya ha asịrị gị asị afa ya ekwu na chi gị bụ edo na ụbọchị a mụrụ gị chi gị na ọ bụ nke a na ọ bụ afa ọ bụ ya ga-eme gị ka isi mba na afa agbatara ya afa gbatara ya ụbọchị a mụrụ gị dịrị onwe ya iche bụ ụbọchị ị bịara ụwa unu chịghọta ihe a m na-ekwu ya jee jụọ afa ụbọchị iji wee bịa n'ụwa bụ ụbọchị nne gị mụpụtara gị kedu ụbọchị ọ bụ na ịmara ya then ụbọchị chi gịzi kedu chi gị ka ịfụ ihe a m na-akọwara gị n'ife mmadụ na-amara ọkarịrị ya ka anyị gaba n'iru nkụzi nji maka ya dịka m gwara unu iji ikikere ụbọchị a mụrụ gị wee kpọkwuo mmụọ gị unu n'anya ụbọchị a mụrụ mmadụ ife ọchị buru ibu ọchị na gị na mmụọ gị na ịbụ mmụọ nwa ụbọchị ahụ iji maatụ tata bụ Nkwọ ndị a mụrụ tata bụ Nkwọ na mmụọ ha bụ mmụọ Nkwọ mmụọ nwe ha na ọ mmụọ Nkwọ ka ọ bụ maka na ụbọchị a mụrụ ha mana marakwa amara na ọ bụrụ ofu onye ka a mụrụ ụbọchị Nkwọ ndị niile bụ ndị a mụrụ ụbọchị Nkwọ n'ebe ọ bụla fa niile bụ ndị ofu otu ka ha bụ ya mere ị na-akpọgodo mmụọ onwe gị bụ mmụọ Nkwọ kpọbakwa ndị otu gị bụ ndị gị na-asoro wee bịa ụwa anyị kwenyere na Nkwọ ọ bụ ikuku ya mere gị ọ bụ onye amụrụ ụbọchị Nkwọ na ịchọ nnọọ ka iji ikikere ụbọchị ahụ amụrụ gị wee na-ayọta chi gị ihe n'aka ọ bụrụ na ị wetaghị insensị dị n'ụdị nke ndị bekee ụdịrị nke a ka unu fụrụ na ọ dị n'ahịa naanị ụbọchị ịnọ otu nsi wee jide ya n'aka ọ bụrụkwa na ị wetara afịrịfịa akwụ nke na-amịghị amị izugharaghala ka anyị na-akpụ ya na ọ nọ na vileji iminyenwu ya ọkụ isite ebe a wee na-ezipụ ozi gị ma ọ na-agọ mmụọ gị wee na-ayọchi gị ihe ịka ya ayọta maka na ọ na ikuku ikikere ụbọchị amụrụ gị dịka onye amụrụ ụbọchị Nkwọ bụ ikuku ife ihe eji mmụọ nke ikuku wee mee wee lụtara mmụọ ikuku na ịbụ nwa ya na ikuku adịghị ama n'ọnya wee lụtara ndị otu gị ndị gị na-asụ wee bịa ụbọchị Nkwọ na-ayiri igwe adị ike na fa ya enyere gị aka ka ha bịa nyere gị aka ka ife anyị na-ayọ ka ihe anyị na-ayọ Chukwu ihe anyị na-ayọ mmụọ gị ka ọ bịa na mmezu ka nji nke a nji ebe a wee kụzie ya n'ọhị sensị a ka iji minye ọkụ iminye ọkụ afụkwana ya ọnụ mee ka ọ bịaruo nso were ose ọjị onye na-agọ mmụọ ya eji ose ọjị were ose ọjị fichaa arụ gị tụfuo ọ bụrụ ofu mkpụrụ ka ị weta tụfuo ya were ofu mkpụrụ tinye n'ọnụ gị mgbe ahụ ị na-achọ ka ị na-ekwu okwu na ị na-ewepụ ihe na-agbachiri gị ụzọ iji ose ọjị wee na-ekwu okwu iwere ofu tinyekwa n'ọnụ gị na-ekwu ekwusie ya nke anyị tinyere n'ọnụ gị maa ya eze bụpụ ya bụ okwu ekwuru n'ọnụ bụ okwu ọjọọ maọbụ ife iri n'ọnụ bụ ife na-adịrọ mma ebupụ nke ga-ebute ogbochi na ayụyọ a ma ọ bụ na mmụọ anyị chọọ ịgọ ebupụ ya werezikwa ofu ose ọjọọ ọzọ tinye n'ọnụ gị n'okpuru ire gị ka ọ ga-adị iwetazie insensị m ji n'aka wee kwuo okwu kwawa mmụọ gị okwu kpọba mmụọ onwe gị mmụọ njibia ụwa bụ mmụọ ikuku akpọkwuo gị n'ebe ọbụla ị nọ n'ọkwanụ ka ị bịa dube m ka ị bịa chebe m amara m na ikuku adịghị ama n'ọnya ekwekwana ka mma n'ọnya ndị iro kube ihe niile bụ ihe bụ ọchịchị obi gị n'ime ya ikuku nke mgbanwe ya kwuo n'ụzọ akara ụwa gị ikuku nke arụ isi ike ya kwusa gị ka arụsie gị ike ngwa ikuku nke na-ewepụ ajọ ihe ya bịa kwuo wepụ ajọ ihe nọ na ndụ gị ọ bụrụ na ịkụsie ya were ya bụ anwụrụ ọkụ imiere bụ insensị nke a otu a m ji ya n'aka ka bụ aka ekpe m isi ebe a nye ya n'isi gị ugboro ịnọ wee mee gịnị were okwu ọnụ gị were ọnụ gị wee fụọ ya oge ahụ eminyere ya ọkụ fechaa ya efechaa otu a ka ọ hapụ ịdị na-enwe ọkụ maka onwuwe ọkụ o nwere ike ịnwụcha ya ifenyụọ ya afụnụ ya ọnụ ifenyụọ ya wee werezie ya bụ insensị wee tinye n'ebe o nwere ike ịnọ ọfụma o wee na-ekwu ị nwere ike imenwu ya ọ bụrụ na ị nweta insensị were nnọọ akwụkwọ ma eme ede ma ịma ha ede ka ya ihe niile bụ ọchịchị obi gị ahụ ka ị hapụ isi m eze nwaanyị na mama akwa na-ede ihe nya bụ weta nnọọ akwụkwọ a na-aka ha line ụmụ akwụkwọ a na-adị plen na-enweghị line dị n'ime ya tụpụsịa ya akụkụ ya niile were nnọọ ihe ahụ bụ uche obi gị kube ihe niile ahụ ya na ihe ahụ eji ede ihe pensụl ka ị ga-eji
kabe ya na ya na-ekwu ihe niile a ikwusia ya iweti ya ọbịa nso n'ebe ọnụ gị nọ iwere ire gị wee mee gịnị metụchaa na ya chịkọọ ya ọnụ ya bụ chịkọnata ya foduo ya ọfụma wee mee gịnị wee jee minye ya ọkụ. ị nwere ike iminye white candle wee ji ihe dịka scissors wee kpado ya ka ọ hapụ ịda gị n'aka ka ọ wee ree ya bụ okwu ọnụ gị ahụ ikwu. ọ bụrụ ife mwepụ ka ị chọrọ iwepụ ṅee ya n'isi gị dịka onye chọrọ ịta onwe ya n'agbụ site n'aka ekpe gị gaa n'azụ isi gị ugboro ịnọ wee tinye ya n'ọkụ ka ọkụ ree ya kandụl ree ya ka ikuku ya pụọrọ onwe ya. gị bụ onye ji mmụọ nkwọ bụ ikuku wee bịa ụwa isi one a wee na-akpọku chi gị n'agbanyeghị obodo ọbụla ị nọ. nkụzi m abụrụ maka ndị nwegoro ebe ha nọ na-agọrọ onwe ha mmụọ. ị nọrọ ebe ị na-agọ mmụọ ya mazie nzu ma edo wụọ ọjị gị tụọ mmanya gị tupu ị na-emeni ya nọ imiechago n'ọkụ na ijigo imiego insensi wee kpọọ mmụọ gị ka fa bịara imiegokwa n'ọkụ maka ihe na ịbụ nwa nkwọ apụtara na ịya ha kpọku mmụọ ana maọbụ mmụọ mmiri maọbụ mmụọ anyanwụ. fa niile bụ ofu anụ arụ mana fa nwere akpụkpọ arụ dị iche iche. otu a ka gị nwabụ onye nkwọ ya esi wee mee ihe ịgọ mmụọ gị. ya gaziere unu. nkụzi a ga-enwe agba nke ịbụọ agba nke ịtọ agba nke ịnọ ka o nwee ike ido unu anya. ya gaziere unu ụmụnne m ndị nkwọ. ekene m unu asị m na ikuku mgbanwe ga-ekwu na ndụ unu n'ebe ọbụla unu nọ butere unu ihe ọma. a na-achịkọtakwa ọnwa bekee asịkwa m na a ga-achịkọta ife ọbụla bụ ife ọjọọ nke na-enye nsogbu na ndụ gị. ikuku nke mgbanwe ga-ekwu butere gị ihe dị mma ka ọ ga-aba ịba ya ọnwa Disemba ife ọma ebido na-emere unu. ya gaziere unu. nkụzi m nwee ka o si gbagoju oge anya bata na inbox m zitere m okwu ọnụ ka ị ga-eji wee zitere m ozi. edere na m ihe odide na-achọghọ m ya. ihe ị ga-ezitere m ozi bụ site n'okwu ọnụ gị hi hello na ihe ndị a ọ dị amasị m ka mmadụ hapụ ịsị na mụ asaghị ya ajụjụ ọ jụrụ m. izitere m ozi na m asaghị ya zitekwa ya ọzọ. ya gaziere unu ise.